But are you prepared? Preparation mean na gịnị ka ihe ị nwere n'ala Igbo? Onwe ihe ị nwere n'ala Igbo? Onwe ihe ị nwere? Nwee more. Every Igbo man must have a huge chunk of ala Igbo. If you don't have a chunk of ala Igbo, a landless Igbo man is a classless Igbo man. Akwụkwọ Ikechukwu mgbe Obichukwu, onye Udi, Ihiala Local Government, Anambra State, Uli. Okay, nwanne ekelere m gị. Ị jụrụ ajụjụ nwafọ Igbo kwesịrị ịjụ, maka na onye Igbo ọbụla, ihe onye Igbo ọbụla chọrọ bụ ịdị free. Freedom dị embedded in our DNA. Self-determination wụ one of the most important things in the minds of every Igbo man. Mana anyị ga-azọta ala. You must be prepared, because that which you seek is right in front of us. But are you prepared? Preparation mean na gịnị ka ihe ị nwere n'ala Igbo? Onwe ihe ị nwere n'ala Igbo? Onwe ihe ị nwere? Nwee more. Every Igbo man must have a huge chunk of ala Igbo. If you don't have a chunk of ala Igbo, a landless Igbo man is a classless Igbo man. And we are, mgbe m bidoro wee kwuru m sị gịnị, we are no longer doing states. I am I'm only with Anambra, because when you count Anambra, you are separating me. I'm not Anambra, but na ndụ m dị taa, ọ bụrụ na amụta ahụ Anambra, mana it's not Anambra or Igbo. Igbo is the identity. So what I'm trying to say is this: you might not get that kind of answer you want, but I have answered you. Have a huge chunk of ala Igbo. Be prepared for that self-determination. Have a huge chunk of ala Igbo. Don't do it that never Anambra, this Anambra. No, buy from Delta. I nwere ala na Delta. Anyị nwere ala na Abia. Anyị nwere ala na ebe niile ahụ wi. Anyị nwere ala na outside ala Igbo. Anyị nwere ala na Igbo ọcha. So that's ọnwa ajọ ọzọ Igbo ọjọọ. Thank you. Ije. Ichie Anyanwụ. Daalụ. Yes. Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwenu! Aha m wụ Maazị Uche Osuchukwu, and mụ bụ onye Eziamobiri na Nkwere Local Government. Ejikwara kemgbe mara anyị. Amụghị ọrụ. Obi dị m ụtọ mgbe nwanne anyị nwoke butere this thing, because I'm a complete follower of this guy. In fact, I'm his fan. You understand? Ọrụ ya ọfụma. No. So, enwere ajụjụ m jụrụ ya before, you ghọtago? The only thing that scares people away, ihe ọbụla ihe na-eme ndị Igbo ji ha na-ala ịzụ ala, ọwụ onye ọbụla na-adị involved n'ịzụ ala, you ghọtago? Ihe na-eme people ha na-eji ha na-ala ịzụ ala na Igbo, ndị Igbo laikere ịzụ ala. Because anyị enwe ala, ịma anyị nọ na mba pata. Ndị Igbo enwe ala for real na Nigeria. Icheke our population, cheke our land mass, ị ga-ahụ na anyị fere obere. Namibia dị 2.5 million people na Namibia, but na land mass ha nwere occupy wụ mba complete Nigeria. Nigeria and Namibia is the same, equal in land mass. Calculate time ịlarụ na ị ga-ahụ ihe m gwara gị, ịghọtago? Ma ha 2.5 million people, so ile anya, ndị nọ n'ime alaba bụ ndị nọ n'ime the whole Namibia. Can you believe that? Okay. Alaba nwere ihe ka ha sị. Ịghọtago what I mean? So iche nke gị nwe asụ ala, anọgide asị na ihe ndị youth, anọgide asị na ihe ndị Progressive Union. Enwere mgbe ị ga-eme ịzụ ala n'ala m. Ịzụ ala na-aba onye ngwa ajụọ gị ma ị gara n'ụlọ elu ka ị gara n'ụlọ ala. Kedu otu isi ajụ m ajụjụ ahụ? Ịma ihe ihe ọbụla m chọrọ ịrụ azọla nga ala. I'm just being transparent. E nwere a lot of communities na ndị Igbo nọgide abịa ndị youth apụta abịa asụkwa ndị zụrụ ala kụwa gị ihe, all sort of things. Ihe ihe ndị mmadụ na-ahụ, this is what I ihe ihe m hetere about ndị be anyị, ndị Igbo. Ịghọtago, ị ga-ahụ eri frafụ nọchara ahịa ya alarụ gba mkpụrụ mmiri ya efile na ọ bụ na Django, because ọ nọ na South Africa ya okolukọ ndị furu efu ibe ya, ndị gawa land to land, empty plot of land gị baa. O nwere places n'ala Igbo, ịghọtago, I have to mụ ezigbo nwa afọ Igbo, ịghọtago, I'm the first citizen of my community. Ị ga-ama ihe m mere. Nna m nwụrụ, my father wụ His Royal Highness Eze Julius Iheanyi Chukwu Chukwu, ịghọtago. So a na-atụ mmadụ chọma mgbe ụka ịzụ ala na Obosi, zụọ ala na Ọnịcha, zụọ ala na Ọba, zụọ ala. Igwe, ekele m unu. Mụọnụ, sụọnụ, unu zụọnụ. Afọ m bụ Tochukwu Paul Nzekwesị. I'm one of the director of Prime University and also Chief Financial Officer. Akụ pụta ụwa n'ezi omume. Nwanne m nwoke, ajụjụ bụ nnukwu ajụjụ. Ịghọtago, ihe niile ikwu ebe bụ eziokwu. Na abịa n'ala Igbo, anyị niile dị n'ala Igbo mechara probe ndị youth abịa, ndị nwanne abịa na anyị nke ọmụwa ihe kwesịrị ile nke na ọmụwa bụ ihe bụ isi. Ịghọtago, n'ala Igbo anyị niile ị na-ekwu ime ehicha point, mana private na property company anyị nwee ka anyị si asọtụ a before ihe anyị na-ekwu abịa eme. Anyị na-egocha three communities property. Ọ bụ ikiko anyị n'aka gị, definitely ọrụ ihe nwere the property, ọrụ ihe nwere ma ifu from another people from the same clan abịa pụrụ na nna nna ha ka mpa gị nye ha the place ya kọwa. For that reason na onwe ihe butere na this place, ịghọtago, anyị bụkwa nke nwere na-eso nke nwere ego property a na-eso ndị be anyị na-enyekwara ndị ego anyị si o na ya nwanye ego anyị pụrụ eje itie gọọmenti ya na-ekwu, we believe you. Ikwu eziokwu adịghị mma ọgbụgba gị ọ ya maka anyị jigo oge ya. Then anyị ga-egekwa ha ntị. Anyị pụkwa ihe n'itikwa gwa ha ka ọsọ ike akọcha nke anyị agwa anyị ga-ekwu property otu otu anyị egugo nke asị sị ekwe m unu ego a na unu ego ahụ na ọkụ na na ndị ahụ bara n'anya asị anụ problem. Anyị pụta klasị pụrụ ego ọbụla ya asị anyị anyị go anyị ego unu. Ndị ọzọ na-akọrọ ka esi asọ ntụlite, ịghọtago. So ịpụtazi ya, ọ bụ ike oke ga-apụtasị ama m ihe gwọ ka afọ na ego ego anya ma ọ bịa anya gị nsogbu. Anyị si ama ọbịa ọbịa kwanye anyị nsogbu ha na wonders want to you have the same to work in your own plot. So that is it.